On to coverage, on va carry go. On to coverage. We did it. I'm back in 2022 second edition. I am another film guy now, Bega. I will be from the mother and the film attack, and we hear nothing about as a guy is this. Yeah, it is now cinema. 2022. I'm going to be the north. Okay, I got you for that come. So I only lie of my band and our lands. Or I don't want to. Onye na-arahụ ụra na ya nwụrụ anwụ bụrụ Ofugiadago. So based on ihe a na-ekwu ile anya ọfụma onye na-anụ oli ewu Honorable Comedy TV ọkwa TV nke na-eme eme Ofugiadago based on ihe a na-arụ na and I will give more reports ka anyị bazie n'ime ka efu na ọ na-eme iju na ọja eme ige ntị na ọ na-eme ọ yikọta ya Agbado mmadụ ga-eji aka ọ na Yelams ka anyị nọzi Yelams echenjigo the venue ogene buru ibu gị bịa nwanne no the enter inside Yelams akwa aba ndị Igbo Yelams lekwe ya akwa aba ihe ọwụ na French English will welcome French ọ Yelams akwa aba Yelams welcome ngwa batazie inside ka ọ nụju anya ọnụfụ ekwe ebe a na-ekwu maka ya Igbo Zuo Onu 2022 ọkwado mmadụ ka eji aka onye dị ogwugwe ọjụrụ agụ isi ngwa based on ihe a na-ekwu n'anya fụ na ụra gee ntị ọfụma gee ntị ka mpịazie gị kosi ụra onye na-arahụ ụra na onye nwụrụ anwụ bụrụ Ofugiadago bezo ihe a na-agwa gị ana adị m agwa gị ka ikwere kama onye gee ntị ịnụ ife ntị na-anụ ife nọ n'ime lekwe steji nwanne lekwe steji nwanne nezere m anya n'osho nwanne shares nwanne nezere m anya n'osho ọgwajọs ihe agwa just the sample gee ntị ọfụma gee ntị ihe Honorable Comedy TV reporting the senator. You got on Instagram or Edukubana. You got on TikTok or Edukubana too. You got on YouTube or the senator. Genti. Akwa kasi megeni. Igeni ntofuma. Ora no wabofu. Lari na ngalo batosh hafuzo. Batosh hafuzo. Leze upstairs. Na kai bago welu na. Just don't allow batosh. Lekwe backstage nwanne. Batosh. Akwa aka. Sige kenunti. Anyị gbaala tọọchị ọkụ ya ha afụgo ya pụtazie na ọ na-eme ọba ụrụ iriwe enu anyị bụ nze na anyị bụ nwanne chịkọ ya ọnụ